ụtọ anyị Okonkwo na Ọmalinze gbara mgba. Okonkwo na Ọmalinze gbara mgba. Ọmalinze bụ nwamba azụ eru ala. Ọmalinze bụ nwamba azụ eru ala. Ọ gosi na Ọmalinze pusi bụ nwamba na azụ ya dị eru ala. Ọ kwụsiri ike nke ukwuu. Ebe Okonkwo bụ anụ kpọrọ nkụ na-eju ọnụ. Ebe Okonkwo bụ anụ kpọrọ nkụ na-eju ọnụ. Mana enyecha ala opempe mana ịta ya gịnị ị na-ata itinye ya nọ n'opempe n'ọnụ mana Okonkwo bụ gịnị anụ kpọrọ nkụ na o gosi na o siri ike nke gịnị ukwuu. N'ime mgba ahụ Okonkwo na Ọmalinze bụ atakata agbọ. Okonkwo na Ọmalinze bụ atakata agbọ. O gosiri na ha abụọ siri ike nke ukwuu. O nwere onye kwere ka emerie ya. N'ikpeazụ Okonkwo tụrụ Ọmalinze n'ala. Okonkwo tụrụ Ọmalinze n'ala. Ọ bụrụ na achị ọchị n'ikpeazụ Okonkwo mere gịnị tụrụ Ọmalinze n'ala. Onye a bụ ihe gbasara gịnị mgba ọ na-afụgo na ya sịrị ya mgba bụ egwuregwu ndị Igbo nwere. Mgba bụ otu egwuregwu ndị Igbo nwere. Anyị ga-abịa jụọ ajụjụ. Ajụjụ anyị ga-abụ kedu ihe onye ga-agwa anyị mmadụ abụọ gbara mgba. Kedu aha mmadụ abụọ gbara mgba? Anyị ada n'ihe ikwu kwụsị okwu ikwu ụjọ na-atụ gị kwụsị okwu ike. Okonkwo na Ọmalinze o kwutere ya aka ọma. Kedu n'ime akwụkwọ ebe esi wetara anyị ihe anyị gụrụ? Kedu ihe a na-akpọ akwụkwọ esi wetara anyị ihe anyị gụrụ? Kedu ihe a na-akpọ akwụkwọ ebe esi wetara anyị ihe anyị gụrụ? Gbuo ya ọzọ na-ana anya n'akwụkwọ ka ife ihe edere. Things fall apart. Gbuo ya. O kwutere ya aka ọma. Ndewo obi bụ ezigbo nwunye na-ege ntị. Kedu onye ọzọ ga-agwa anyị kedu ihe a na-akpọ akwụkwọ things fall apart n'Igbo? Kedu ihe a gwara anyị na a na-akpọ ya n'Igbo? Kedu nwoke ga-aza iwu a? Ihe aghasa kwụrụ ya. Ihe aghasa. Things fall apart. Ihe emebigo. Things fall apart. Kedu onye meriri na mgba ahụ agba n'ime akwụkwọ ahụ? Kedu onye meriri na mgba?